Ndewonụ ndị be anyị. Ka anyị malitekwa ihe ọmụmụ anyị n'ụbọchị nke taa. Eke ketere anyị ihe ọma, Orie ritekwara anyị ihe ọma, Nkwọ kwọtara anyị ihe ọma, Afọ fọtara anyị ihe ọma. Ndewonụ. Ka anyị bido. A sị m ka anyị mụọ ihe gbasara omenala Igbo na asụsụ na ihe ọmụmụ anyị taa. Omenala Igbo. Omenala Igbo anyị ga-amụ taa bụ ihe gbasara ji. Ji, yam. O nwere mmemme ndị Igbo niile ihe eji mara Igbo n'ebe ọbụla nke ha hụtara onwe ha. E nwere mmemme a na-akpọ iri ji ọhụụ. Kwuo ya. Iri ji ọhụụ. Ọzọ, iri ji ọhụụ. Ndewo. A bịa n'iri ji ọhụụ anụnwa, a na-eri ya afọ niile. A na-eme ya bụ mmemme afọ niile. Kedu ihe mere eji eme ya afọ niile? Ihe mere eji eme ya afọ niile bụ iji kelee Osuajiọkụ, Osua ji ọkụ ma ọ bụ iji kelee Olisa bi n'igwe, Chukwu Okike, iji kelee Okike maka na ọ ya nwa mere nri ji adị, anyị were na-eri na-adị ndụ. Ya mere, iri ji ọhụụ n'ala Igbo ọ bụ mmemme na-agaghị anwụ anwụ maka ọ ihe gbasara ndụ, nri, oriri anyị na-eri iji dị ndụ. A bịa n'ala Igbo, ji bụ eze nri. Ji bụ eze nri. Ji bụ oke nri ka ọ bụ n'ala Igbo. A bịa na mmemme a, anaghị eme ya otu ụbọchị. Obodo ọbụla n'ala Igbo na-eme ya ụbọchị kaara ha mma. Obodo ọbụla n'ala Igbo na-eme ya ụbọchị kaara ha mma. Ọ bụ n'ụbọchị a kara aka eruo, ee, e jee n'ugbo abọpụtasịa ji, abọpụtachaa ji a, eburu ya bata ụlọ, eburu ya bata, onye ọbụla ụbọchị ahụ n'ezinụlọ ọbụla ọṅụ na-adị, egwumegwu na-adị. A na-ahụ ji ụbọchị ahụ, ịhụ ya ahụ, nya roasting. A ga-ahụ ya, buru ya na mbụ otu ahụ tinye n'ogwe ọkụ, ahụọ ya. Ụzọ ọzọ bụkwa na a ga-esi ya esi, sụọ ya sụọ, ọ bụrụ ụtara ji, were ofe dị ụtọ rie ya. A bịa n'ala Igbo, obodo mara omenala, n'ezinụlọ ọbụla onwe onye ga-eri ji ọhụụ ma ọ bụrụ na emebeghị ya bụ mmemme ka okike nara ekele dị na ya. Emechaa ya, erichaa ya bụ oriri mmemme ji ọhụụ, ee, onye ọbụla amalitezie na-eri ji na be ya. Ị hụọ ya ahụ, sie ya esie, sụọ ya asụ, otu ọbụla masịrị gị. E nwekwara ike iti mmọnwụ, ericha esicha ihe otu a ụbọchị ahụ, onye ọbụla esicha ya bụ ji ma ọ hụcha ya bụ ji nke eji mmanụ na-acha mmemme na-ekpo kwee, were rie ji ahụrụ ahụ. Richaa ya maọbụ richie nke asụrụ asụ, a na-eje na mbara ezi ebe a na-akpọ otobo. Otobo apụọ ebe ahụ, ndị okenye ga-eburu oche nọrọ ala, ndị nne na nna buru oche nọrọ ala, ndị nze na ọzọ ha ga-anọkwa, ndị nne na nna anọdụcha ala, ndị ụmụ okorobịa kwadoro ịgba mgba ha na-akpọpụta ha, ha na-agba mgba iji wee mee ka ọṅụ dị n'ụbọchị ahụ. A na-etipụtakwa mmọnwụ, a na-etipụta mmọnwụ. Mmọnwụ a na-etipụta bụ iji mee ka ọṅụ dị n'obodo, iji wee gosi Chineke na obi jupụtara ha n'ọṅụ na afọ nke a nọ n'ime ya, n'ihi na nri ha na-eri ka dịkwa. Mgbe a na-emegide ihe ndị a niile na-eme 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 na-eme, chi bido jibe, onye ndị nze na ọzọ maọbụ onye kacha okenye, ndị isi ụmụnna, ndị isi ụmụnna ha kpee ekpere maọbụ kwuo ọfọ, gọzichee ana, kenechaa ana, yọkwa Chineke ka ọ gakwa n'iru, maka na anyị ka dị ndụ n'ala ndị dị ndụ, ọ gakwa n'iru na-emekwa ka ji anyị na-akọ na-emekwa nke ọma. Ebe ọbụla ndị Igbo bi, ha nwere ike ime iri ji ọhụụ. Ebe ọbụla ibi, ọ bụrụ na ị bụrụ n'ala Igbo, oge ya rukwa dịka ọ dị ugbu a, oge ya rukwa, ji ọhụụ bido pụtawa, bido pụtawa. Ọ bụrụ na ị kọrọ nke gị n'ugbo, i jee n'ahịa zụta, ịzụta ya otu a, ị nata. E nwere ike ime ya na mba, a na-eme ya na mba, chọọ osisi hụọ ya, hụọ nkụ, chọọ nkụ, nkụ kpọrọ nkụ, hụọ ya hụọ, agbakọ ndị bụ igwe na ndị ọzọ apụta, akpọ oche, ọdị ọgọ, eme omenala dị na ya, hụọ ọhọ dị na ya, rie ji abụtara ọhụụ. Nwere ebe anaghị eme ya. Ọ bụrụ na ị nọ ha n'ala Igbo, a na-eme ya na mba, a na-eme ya na mba iji kelee okike, iji kelee okike. Nke a bụ ihe gbasara omenala. Ka anyị jidegodi ya otu a, n'ụbọchị ọzọkwa ka anyị gaa n'ihu. Ndewo ụmụ ọma.